Ezigbo nwaada ka afa gị? Ah, chai, tụgharị kene ka ife ka arụ gị dị. Ịchakwara. Ịchara. Chai. Ịdị ka nwaanyị si adị. Na ekike anụ wee ekike amaka gị na-arụ. Ka ekike dị gịnị bụ ihe ikere? This clothes called? Okay, start from my name. Okay, what's your name? Okay, my name is Oluchukwu Kere. Chai. Ịmaka. Ịdị ka nwaanyị si adị. Thank you. Ịdị ka nwaanyị si adị. But what's this clothes called? Okay, what I'm putting on is George attire. George attire. Onye ebe kwana ka ị bụ? Abụ onye Imo State. Onye Imo State. Ka side ebe onye Imo State? Onye Ngọkpara. Yeah. Mana ọ dị asụsụ Igbo a nachara apụ gị n'ọnụ ọfụma. Ana m agba gị. Okay. O nwere ihe mere nke is there any reason why? Okay, mana ọ ebe a ka ha bụ. Although you know my parents too, but ọ ebe a ka ha bụ. But once in a while, every year I need to Imo State. I need to Imo State during festive period. I did chapa in Yobata Lagos, but Lagos can but I'm not bad. Chai, ị na-agbanye darụ sọ. Nne gị na nna gị ha mana ha onwe ha ma asụ Igbo nke ọma? Of course, ha na-asụ Igbo ọfụma. Ha na-asụ asụsụ Igbo. Okay, ị na-amụtakwa ya obere. Darụ. Kekwana ekike ikere taa ka ihe mere iji kee enwe ihe ha na-eme n'ụbọchị taa? Ha na-eme Imo State Cultural Day, Imo State Thanksgiving na chọọchị anyị bụ St. Pio Catholic Church, Surulere. Ọ emume ha na-eme taa. Onye mere ha anyị ji mụnwa ji nye akwa George mere kịta. Yeah, really good. Thank you. Yeah, really good. O nwere ihe nwere ịgwa ụmụ Igbo ndị na-amara asụ asụsụ Igbo a? Ihe nwere ịgwa ha bụ na from their childhood, their parents as ndị mụrụ ha ka ha gbalịa na-ekụziri ụmụaka ha asụsụ Igbo, you understand, so that as they are growing up they will be able to speak Igbo language, you understand. So our mothers and our fathers rather, they should try as much as possible to teach their younger ones how to speak Igbo language, so that when they grow up they'll be very, very fluent. No matter where they go, wherever they find themselves, they'll be able to relate well, speak their language, because I believe that our Igbo language is our identity. Would you have loved to be fluent in Igbo language? Of course, I would have loved to be very, very fluent in Igbo language. I would have loved to. As a matter of fact, I'm still learning, and each time, even at home, I talk to my mom. In our house, my mom, what she does with us is to try as much as possible. The only language we speak in our house is Igbo language, just to help us become more fluent in speaking the language. Yeah, ịmụ ụmụazị now. Ihe akụziri ha ya bụ asụsụ abi? Of course, ụmụazị na m ga-akụziri ha otu asụsụ Igbo. Yes, I can even go as far as employing or hiring an Igbo teacher that can teach them the Igbo dialect. Yeah, onye nkụzi Igbo. Exactly. Darụ. Ịdị ka nwaanyị si adị. Thank you. Kekwana isi n'afa gị? Afa m bụ George. Afa gị? Okay, afa m bụ Your name? Okay. O nwere afa na-etu gị? Is there any nickname that you are known for? My nickname, I would say Luchi. Luchi. Daru. Chai.